Igbo bụ Igbo ekene m unu. Igbo ndị nwe, Igbo ndị nwe. Dị aka nke na-agbakwa n'ezi na anwụ, chere ka nkenecha Igbo. Anyị eburula bata n'oge aṅụrị nke na-eme n'isi mbido TV. Ama m na ụfọdụ n'ime unu ga-asị ka ebe nwada gara anọmịa na-echekwa unu. Igbo bụ Igbo ekene m unu. Nke onye chiri ya ma egene. Unu ma onye unu na-enọ na ihe emume nke taa n'ọwụ nwada Abigial Nwachukwu. Onye mụ na-abịakwa mgbe niile onye mụ na-anọ na ihe emume. Chere biko ka m kwuo okwu ka ihe nwada Abigial Nwachukwu ijele nwaanyị icheokwu. Bịa ya onwe onye mfụlụ ekpọrọ ijele mana ka anyị hapụgodo nke a. Ijele nwaanyị icheokwu na ihe emume a. Mana tupu mkpọ onye mụ na-eso na-anọ na ihe emume, m ga-ebu n'ụzọ gwunu n'isiokwu anyị wee isiokwu kajara akaja maka na na-agwụ mgbe m na-ebere ebe a na anyị na-ehere buru ya eburu ebe ọ ga-adị unu mma. Mana nke a bụ enweghị ntụkwasị obi na mmekọrịta. Nna, enweghị ntụkwasị obi. Egwu na agụ. Enweghị ntụkwasị obi na mmekọrịta mana ọwụ ụzọ m ga-adịrị. Ama m na ya bụ nwoke etinye n'onu ụfọdụ n'ime na ama na onwe onye ọzọ ọmụmụ obere Maazị Charles o Ikwegbu wono icheokwu na-eto n'egwu nke onye nwe anyị. Igbo ndị ọma eji eje mba. Ekene m unu kenekwasị unu ọzọ biko jele nwaanyị ekwugwe si nke onye chiri nya zelue n'isi. Gbọọ nne m ọkwa mụ na gị na-abụta ikọlọ ọnụ kwuo na anụ nwe mpi ebile sata mpi. Mụ na gị na-abụ pute mkpi site n'isi nna anyị gbaa ọrụ ka o si. Eji wee lue n'azụ nwee ụlụ peleti nwee ikpokwa nwee nwa ọkwa anya afọ igwe wee nwee ma azụ gbamgbam. Eji mechazie nwa azụ isi point nke si na onye ọbụla onye abalị onwe ine na-enye azụ isi efu na ọ bagolo onwe. Eji wee kwuo isi ajụjụ ijiji anya kpọrọ asịsị ji ejụọ nwanne ya na-eto ona ka o si dị abịa na nnụnụ na-enwe m ude nwee m ikwikwi nwee ihe ndị ọzọ eji nweta icheokwu obere Maazị Charles o Ikwegbu daalụkwa na Igbo ndị ọma eji eje mba. Ijele nwaanyị o nwebulu ka isi kpolu okwu ọma n'ọnụ. Ịmana ihe na-emegasị n'obodo dị iche iche anya si nnọọ ka anyị ga-ehere ya ehere maka enweghị ntụkwasị obi a ndị ọka njọ n'ọnụ wụ ụmụ nwoke. O nwere nke mụ na mmadụ na-akọ akụkọ ụbọchị a ọ sị m ịma ihe ọ sị na ụmụ nwaanyị wụ ndị na-ebute ihe a na ụmụ nwaanyị ka ọ ka njọ n'isi. Ịmana mgbe ọbụla anyị bịara ebe a ọkwa ma edọrọ ụmụ nwoke ma dọrọ ụmụ nwaanyị mana nke a ụmụ nwoke maka na mgbe ọbụla m bịara ebe a na m asị ụmụ nwoke unu na-akwụwa ndụ unu ọtọ nwanụ ndụ unu ọtọ. Mana nna tupu anyị amalite ihe emume nke o nweziri ụdị aga m asị na ọmụma ka ọ gị na maazị m ọzi nke a m rapụ gị kemgbe ị na-awụzikwa arụ ka jele nwaanyị ndị mmụọ kpụ ịga aja na ụdị iwe ogwo na na-ahụ ọnụ gị ọ tachazi ma nchara. Ana m eto n'egwu nke onye nwaanyị ọkwa enene dị mkpa enene ma ogologo imi ma anya mee ogologo imi ego ọdịkwara n'akpa hapụ nke dịkpa ịma ihe aga na nke owezi eji ogologo imi azụ ihe n'afịa ịdị imi ka ebe efi zọrọ ụkwụ nke m too nwe ogologo iwele ya na ekwukwa n'ụdị ọzọ ka nke na-asịsị ekwu okwu enweghị ntụkwasị obi na mmekọrịta isi nọ ebe ụmụ nwoke na ịma na ihe mmekọrịta na-agbagwoju m anya mana ụmụ nwaanyị o nwekwara nke ha na-eme mana nke ọ bụrụ na o nwere nke ha na-eme ụmụ nwoke a sị na ụmụ nwoke ha na-eri nna ihe ha ji anya wee fụ. Ụmụ nwaanyị na-ege tupu igewe na a ga-enwe nnunu ọnwụ ndị oyibo ha sọ processes a ga-enwe usoro ọ ga-eji ruo tupu igewe ego ihe nwoke nwere ikwu ọkwazie nke ịtụkwa enwela ịghọta. Mana ka ụmụ nwoke unu na-eji anya unu yipụ yinye akwa mee nta n'imo onye gị na-enọ gị na ịmana onwe nke na-eme na onye gị na-enọ gị na nwaanyị ga-anọ etupu nwaanyị ọzọ ịna-enweghị ya ichefuzi ịma nke unu ụmụ nwoke ụfọdụ n'ime unu na-emezi unu na-echefu ịmana nwaanyị na-enene ihe a icheokwu ịmana nwaanyị na-enene ihe a gị na nwaanyị nọrọ ofu nwoke dị ya mma ọ na-enene ya ịnwekwa otu ga-esi na-ene ya gị nwa nwoke ga mma. Mana ọ bụrụ nwoke ọ ga-ene isi ya ụkwụ ya anya ya ntị ya ihe niile na-ene iche iwe nke taa wee maka na ama m na ọ bidogo ụtọ nke ịhụ m na ihe emume a bụ iwe ị na-enwe nke ị na-eme nke a na-akpọ ị na-egbu oge gị nna mana isiokwu aya ka ihe nwere ikwu banyere nwere ihe ọzọ na-enwe n'ikwu ikwele m kwuo okwu elu isi ekwu isi ụmụ ikolobịa si ọka nwa ikolobịa na-enene nwaanyị ijụrụ ya kedu ihe o ji ya nene emela na anyị nene nwa agbọghọbịa ma anyị jee ebe ọdanga nene nwa agbọghọbịa ọdụnụ ka anyị ewebe anya o nwere ike ọ na-enene ya na oyiri onye nya na ya na-abụghịkọrọ na elementịrị mgbe nwa n'anya ada ma ọ wụrụ na ọ na-enene ya na oyiri onye na-amanye garị n'afịa mgbe nwa ọ wụrụ na ikolobịa na-ele ana nwa agbọghọbịa anya ọ wụrụ na ife onye na-amanye gị ma garị n'afịa ị ga-ama
ọnya ka ọ na-enenu ka ọ maa ma ọnya ka inwe ike megane ka o wike resi gị garị ka ọ gịnị oke na-ene ya na mmadụ ama eke ọla biko chelu ka anyị nụ ihe a na-akọ ya ọzọ na-akọ ya ka ihe na-akọ mana nna ka anyị jugodi n'onwe anyị kedu ihe na-akpata ihe ndị a kana enwegasịrị ihe ndị na-akpata ya n'uche obi gị ịma na akpịrị ogologo dị nke osokwa na-eme akpịrị ogologo nwaanyị nwere akpịrị ogologo nwoke nwekwa akpịrị ogologo ya bụ ịmana ha bụkwa na a na-asị na ụmụ nwaanyị na-aga edina ndị nna nna ha na ndị otu ya ka ha nwee ike nweta ego ịmana nke na-ewizi ugbu a agacha na mbọ ndị ọzọcha ka anyị hapụ ịkpụwa mba ndị a ụmụ nwoke nwechara ụmụ nwaanyị tọrọ nne ha na nna ha na ha na-edina ka ha nwee ike na-anata ego ọlịa ahụ nke a ụdị a na-eme mmasị shuga mom ịmakwa ọ nwere ụdị a na-eme ke na-agba eze na anwụ onye kpọlọgosi ka gị na ya mba na onye nwa na-akpọ m ka ọ mara na m na-eto n'egwu nke onye nwa ụdị ikwuru ka ọ na-eme elue ị na-enene nwatakịrị nwa ikolobịa olu eli ndị mama mmadụ ndị aṅalụ nnu ndị fọyị nwaanyị elu okpebulu nwatakịrị nwa ebulu kwa nwatakịrị na ndị aṅalụ nnu ke ọsọsọ ndị aṅalụ nnu enwekwara ndị na-aṅa nnu na-eme ndị ọka n'isi maka nekwa ka ihe eji ekwu ụdị a na-eme a na-ekwu ndị ṅalụ nnu na-aba enwekwa n'aka ndị kristian mmadụ ṅaa nnu mgbe nke gị maka ịṅala ana nnu di ga ama na-emetụzi gị aka onye na-ebute ọwụlọ n'ọmụ ya anụ ihe eji ekwu n'anya ka m ụzọ chie gị ya tupu anyị amalite ihe emume ịhụ na mkparị ị na-akparị ma ịkparịzina m ya kwụsị ya nke nna nnụ ṅalụ nnu ịnwe madị ma ọ na-alaiki ndị ṅalụ nnu nke gbasara gị ị ga-alaiki onye ṅalụ n'ọnya bụ n'elu idina na ya nwe edina na bed ma idina na bed ya nwe maka ịma na-eme ehiti dịgị ụgụlụ ụdị m ịma ọwụlechi ji ya n'abalị anyị chọọ ịkpali ama okpofu aka si n'elu si n'ala emezi akpalicha amụpụta ọ dịka ma o ji egwuwe mmiri okpufeke na okpu m n'aka nne wee na-ekwu maka okwu a na-ekwu bụ okwu bara uru nna nke akpịrị ogologo a ịghọta ịma na ebe ntị tụba aka na-asị nke akpịrị ogologo a ụfọdụ ụmụ nwoke ihe na-agụ ha ka nkụ gị na nwaanyị gị na-enọ na-eme ọ na-eju gị ma ụfọdụ ụmụ nwoke na-asị na ọ na-adịkwanụ m eriwe ofe ọkwụrụ eri ya erite ya aka erite na ọkwụrụ erite ọgbọnọ elite afang elite achara nke ndebe anyị na-eri n'ịma na ihe ndị a ụmụ nwoke chọrọ ị na-eri nke a rie nke ọzọ ebe ị na-erizi maka na ị na-eri ọkwụrụ nwa ọkwụrụ adịghị gị mma esi ka irite egusi ọ ya na-enwe ntụkwasị obi a uche gị agawala ebe ọzọ